ndụ mmiri ndụ azụ nke onye chiri ya zere nke aka nji anabata unu n'oge aṅụrị nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Ana m anabatakwa unu n'ọnwa ọhụrụ, ọnwa Disemba, ọnwa ekeresimesi, ọnwa ikpeazụ n'afọ. Ana m asị gịnị, ekele dịrị Orisa bi n'igwe bụ onye mere ka anyị hụ ọnwa a, maka na ọ dịghị mfe. Ọtụtụ ndị bụ ndị chọrọ ịhụ ọnwa mana ha enweghị ike ya n'ihi otu ihe maọbụ ịbụ, mana o mere ebere ka mụ na gị hụ ọnwa ọhụrụ a anya. Ana m asị ekene dịrị ya, ọnwa ekeresimesi, ọnwa eji echeta ọmụmụ Kraịst, ọnwa obi aṅụrị, ọnwa eji eme mmemme dị iche iche. Ana m anabata unu na-asị unu gịnị, welcome to the month of December, ọnwa ekeresimesi. N'ụbọchị taa aweela m n'oge aṅụrị n'isi mbido telivishọn iwetara unu ka o si agagasị na Mahadum nke ndị bekee kpọrọ campus gist. Unu mana adị ma gba aka abịa mgbe ọbụla m bịara, enwere m otu ihe maọbụ ịbụọ nke m na-enye anya na ya. Nke ụbọchị taa agaghị adị iche maka na isiokwu m ji bịa n'ụbọchị taa ọ na-ada ụda, ọ na-afụ anwụrụ, ọ na-afụ anwụrụ n'ebe ọ dị ukwuu maka na ọ bụ ihe metụtara ụmụ akwụkwọ ndị nọ na Mahadum. Kedu isiokwu m jiri bịa? Mana tupu m agwa gị isiokwu m jiri bịa n'ụbọchị taa, enwe ahịa ahụ nke ị na-ere, nwee ihe ahụ nke ị na-azụ, ị na-eme mmemme ọnwa Disemba eruola, ọnwa eji eme mmemme dị iche iche. Kpọtụrụ anyị n'isi mbido TV ka anyị bịa gwa ụwa ka ya bụ mmemme si aga. Enwere ahịa ị na-azụ nke ị ga-achọkwa ka ụwa nụ maka ya, enwere aka ọrụ nke ị na-eme nke ị ga-achọkwa ka ndị mmadụ nụ maka ya. Kpọọ anyị n'isi mbido TV ka anyị na-aga kpara. Enwere ike soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isi mbido TV, maọbụ gị gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv, makwa gị gaa na YouTube anyị, ebe ahụ ka ihe emume anyị niile juru eju ma bara abara, youtube.com/isimbidotv. ị ga ebe ahụ kirie ọtụtụ emume ndị anyị na-ewetara unu n'isi mbido telivishọn. Aha nka bụ Nwada Chika Iro, aweela m n'oge aṅụrị nke ụbọchị taa, campus gist. Kedu isiokwu m jiri bịa n'ụbọchị taa? Isiokwu m chọrọ ilenye anya ya bụ gịnị? Nwa akwụkwọ Mahadum nwoke inwe mmasị n'ebe nwa akwụkwọ nwoke ibe ya nọ, nakwa nwa akwụkwọ Mahadum nwaanyị inwe mmasị n'ebe nwaanyị ibe ya nọ. Ndị bekee si na gịnị? Homosexuality and lesbianism among university students. Kedu ihe ga-ebute na nwa akwụkwọ etinyere Mahadum nwoke ga-eji nwee mmasị n'ebe nwoke ibe ya nọ? Kedụkwa ihe ga-eme ka nwa akwụkwọ nwaanyị etinyere gị akwụkwọ na Mahadum ga-eji nwee mmasị n'ebe nwaanyị ibe ya nọ? Mana tupu m aga n'ihu, chetakwanị na ala anyị bụ Naịjirịa na onwe ya kpọrọ ihe gbasara ihe ọjọọ dị otu a asị. Ala anyị bụ Naịjirịa, ichebe ntị mgbe ụfọdụ ndị mmadụ asị gị gịnị, 14 years imprisonment. Ọ bụ gịnị 14 years imprisonment bụ? Ya bụrụ nwoke ejidere ya na nwoke ibe ya na-eme mmekọ, nakwa nwaanyị egidere ya na nwaanyị ibe ya na-eme mmekọ, 14 years imprisonment ka ala anyị bụ Naịjirịa kwuru na onye dị tia ga-aga gịnị, mkpọrọ, maka na agwa a bụ ihe jọgburu onwe ya. Ọ bụ ihe rere ure na-esi karịa nkakwụ. Agwa na onwe ya jọrọ njọ n'ebe ọ dị ukwuu. Ya mere m ji webata ya n'ụbọchị taa ka anyị lenye ya ọnụ, maka na Igbo si n'ihe ọbụla a gbara nkịtị ọ bụghị mmadụ nwe ya. Nke mbụ bụ gịnị? Kedu ihe na-eduba nwa akwụkwọ Mahadum nwoke iji na-eme nwoke ibe ya enyi? Kedụkwa ihe ga-eduba nwa akwụkwọ nwaanyị ijikwe na-eme nwa akwụkwọ nwaanyị ibe ya enyi? Nke mbụ bụ otu ọjọọ. Otu ọjọọ. Ị gaa na Mahadum dị iche iche n'ala anyị n'ụbọchị taa, enwere otu ọjọọ dị iche iche. Ihe ha ji ama aka bụ ihe ọjọọ. Ihe ha ji ama aka abụzi agụmakwụkwọ ha jiri gaa. Ihe ha ji ama aka na Mahadum abụzi na enwere m A maọbụ enwere m B maọbụ enwere m distinction. Ọ bụ ya bụ ihe eji ama aka. Ihe eji amazi aka bụ gịnị? Ime enyi nwoke ole m nwere dịka nwoke, ịmakwa enyi nwaanyị ole m nwere dịka nwaanyị. Nke a bụ gịnị? Agwa jọgburu onwe. Ọ bụ otu ọjọọ na-eduba ya. Nwa akwụkwọ Mahadum n'ebe ọ dị ukwuu nwere otu dị iche iche. Ọ kachasị otu ihe ha na-ahụ na ya bụ gịnị? Ịkpa ihe gbasara mmekọ nwoke na nwoke, mmekọ nwaanyị na nwaanyị. Ọ bụ gịnị? Otu ọjọọ. Nke a ka m ji agwa ụmụ akwụkwọ Mahadum si ha biko gbara otu ọjọọ ndị a niile ọsọ. Enwere otu ọma dị iche iche ị ga-esonye na ya na Mahadum. Otu wu emasị gị, nne bịa ka anyị gaa library, ọba akwụkwọ jee gụọ akwụkwọ, bịa ka anyị mee nchọcha dị ụta, bịa ka anyị mee nke a. Ọ bụ ụdị otu ị kwesịrị isonye na ya. Ọ bụghị otu ọjọọ, ọ bụghị otu ga-eduba gị na gịnị, ije ime ihe ọjọọ. Nwa nwoke ga-elele nwa nwoke ibe gị na-eme ya enyi, gịnị ya na-emekọrịta. Nke a bụ agwa jọgburu. Nwa nwaanyị gị hapụ nwoke. Chukwu kere ụwa keresi gịnị, nwoke na nwaanyị, Adam na Eve. Kedụzi ihe ị ga-enye ji na-eme nwaanyị ibe gị enyi, gịnị ya na-enwe mmekọrịta? Nke a bụ gịnị? Agwa jọgburu. Ihe ọzọ na-edubakwa nwa akwụkwọ nwoke ime nwoke ibe ya enyi maọbụ nwa akwụkwọ nwaanyị ime nwaanyị ibe ya enyi bụ gịnị?
mkpagbu nke ime obi nke ndị bekee na-akpọ depression. Ọtụtụ ụmụ akwụkwọ nọ na mahadum ka ọ dị taa na-agabiga ọtụtụ ihe ka ha na-agabiga na mahadum. Ọtụtụ nsogbu ka ha na-agabiga. Ọtụtụ n'ime ha mgbe ụfọ enweghị ego ha ji akwụ ụgwọ akwụkwọ, ụfọdụ n'ime ha enwe ego ha ji eri nri, ụfọdụ n'ime ha enwe ego ha ji agụrụ akwụkwọ, maọbụ ego ha ji eme gịnị, ego ha ji eme otu nchọcha maọbụ nke ọzọ. Nke a na-eme mgbe ụfọdụ ha na-enwe mkpagbu nke ime obi, bụkwa nke na-eduba ha na ihe ọjọọ dị otu a. Maka na enwere ike nwa nwoke maọbụ nwa nwaanyị abịasị gị, nna lekwekwe ebe ọ dị eme hapụnụ, lekwekwe ebe ị ga-aga, nsogbu ga-ebie. Ọ wụrụ otu ọjọọ ka onye ha ga-egeje sonye. Mgbe ụfọdụ n'ihi mkpagbu nke ime obi, ịhụ nwa akwụkwọ eje sonye maọbụ mee ihe ọ na-ekwesịghị ime. Ọzọ dịkwa ka ibia bụ gịnị, enwekere m otu ihe maọbụ ịbụọ m chọrọ igwu nu gbasara mahadum ala anyị dị na Nsụka, University of Nigeria Nsụka. Maka na ama m na ọtụtụ n'ime unu amaghị mgbe ya bụ mahadum binye, ọtụtụ n'ime unu amaghị otu ihe maọbụ ịbụọ gbasara ya bụ mahadum. Mana n'ụbọchị taa achọrọ m iwetara unu ugbu a ka unu mata otu ihe maọbụ ịbụọ gbasara mahadum ala anyị dị na Nsụka. Mahadum ala anyị dị na Nsụka. Mahadum ala anyị dị na Nsụka bụ mahadum ọchịchị etiti nwe. Aha eji mara ya nke ọma bụ UNN. Ọ bụ na Nsụka nke dị na steeti Enugu ka ọ dị. Ọ bụ otu n'ime mahadum ndị bụ ọpụrụ iche n'ala anyị bụ Naịjirịa n'ogo nkụzi nakwa agụmakwụkwọ. Onye tọrọ ntọala ya bụ mahadum bụ Dọkịnta Nnamdi Azikiwe, onye isi ala mbụ ala anyị nwere site n'afọ 1960 ruo n'afọ 1963. Ọ bụ n'afọ 1955 ka a tọrọ ntọala ya bụ mahadum ma mepee ya n'abalị 7 nke ọnwa Ọktoba 1960. Mahadum a nwere ụzọ ngalaba agụmakwụkwọ dị 102 ma nwekwa fakọlti dị 15 n'ọnụọgụgụ. Ọnụọgụ ụmụ akwụkwọ nọ na ya ruru 36,000. Mahadum ala anyị dị na Nsụka nwere ụzọ kampọs 4 nke gụnyere University of Nigeria Enugu Campus (UNEC), University of Nigeria Teaching Hospital (UNTH) nke dị na Ituku Ọzala, nakwa University of Nigeria Aba Campus (UNAC) bụ ebe ngalaba na-ahụ maka asụsụ ala anyị dị. E nwekwara University of Nigeria Business School. Abịa n'ihe banyere ụmụ akwụkwọ ha na-eme nke ọma na agụmakwụkwọ ha. Ha nwere ndị nkụzi bụ ịgba, bụkwa ndị ma nke ha riri na ngalaba dị iche iche. UNN bụ mahadum kacha maa mma n'ala anyị bụ Naịjirịa. Ọtụtụ ndị ala anyị ama nke ọma gụrụ akwụkwọ na ya bụ mahadum gụnyere Ikekwere Mmadụ, Sullivan Chime, Dora Akụnyere, Chris Ngige, Peter Obi, Peter Odele, Pat Utomi, Godwin Emefiele, Obi Ezekwesili, Charles Chukwumasoludo, Herbert Nwigwe, Chimamanda Ngozi Adichie, Bianca Ojukwu, Zak Oji, Chinua Achebe nakwa ọtụtụ ndị ọzọ. UNN bụ mahadum mbụ tozuru oke nakwa mahadum ọdịnala nke mbụ enwere n'ala anyị bụ Naịjirịa. Ụkpụrụ ejiri tọọ ntọala ya bụ mahadum bụ ụkpụrụ ndị ọcha, ọkachasị ụkpụrụ agụmakwụkwọ mahadum ndị mba Amerịka. Ọ bụkwa mahadum nke mbụ na mba Afrịka nwetara enyemaka a na-akpọ land grant site n'aka ndị mba Amerịka. O sokwa n'otu n'ime mahadum 5 a maara aha ha nke ọma n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ mahadum gbara afọ 50 n'ọnwa Ọktoba 2010, nke pụtara na ọ dị afọ 59 n'afọ a. Mana ugbu a aga m ele anya gịnị, kedu ihe ọjọọ agwa dị ụta na-ebutere ya bụ nwa akwụkwọ nwoke ibe ya enyi, ya abụọ na-enwe mmekọrịta, nakwa nwa akwụkwọ nwaanyị ime nwaanyị ibe ya enyi, ha abụọ na-enwe mmekọrịta. Kedu ihe ọjọọ ọ na-ebutere nwa akwụkwọ? Nke mbụ, ọ na-ebute ọnwụ. Ọ na-eme mgbe ụfọ ka nwa akwụkwọ kwụọ ụdọ. Ọ na-ebute ọnwụ, enweghị uru dị n'isi azụ. Mgbe ụfọdụ ha bachecha ihe ọjọọ ya bụ ihe butere ha, ịhụ ha amazighị ihe ha ga-eme. Mgbe ụfọdụ n'ime ha eme gịnị, egbuo onwe ha. Mgbe ụfọdụ ịnụ na nwa akwụkwọ kwụrụ ụdọ, ọ bụ gịnị? N'ihi emekalata bụkwa nke nwa nwoke ime nwoke ibe ya enyi nakwa nwa akwụkwọ nwaanyị ime nwaanyị ibe ya enyi na-ebute. Ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị, ọ na-eme ka a chọọ nwa akwụkwọ na mahadum. Unu emena maka isoro anyị n'ụbọchị taa, biko ịnwe ahịa ahụ nke ị na-azụ, enwe mmemme ahụ nke ị na-eme bụ nke ị ga-achọ ka anyị nụ maka ya.
gbara ọsọ were ije pụtara anyị n'isi mbido TV. Nwere ike gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isimbido TV, ma ọ gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv. ị nwere ike kpaa akara ekwentị na-aga n'ihe onyonyo gị ugbu a. Ị na-eme mmemme, oge eruola, oge ekeresimesi, ọnwa ekeresimesi, ọnwa eji eme mmemme. Kedụ ụdị mmemme ị na-eme? Ị na-agba akwụkwọ nke ọdịnala ka ọ bụ nke ụka? Ị na-ekuba nwa na chọọchị? Ị na-eme ncheta ọmụmụ gị? Kedụ mmemme ị na-eme? Biko, ị na-eme mmemme ụka ịtụ mmamma nke ndị bekee na-akpọ Thanksgiving? Kpọtụrụ anyị n'isi mbido TV ka anyị bịa gwa ụwa ka o si aga. Ị ga-ahụ akara ekwentị na-aga n'ihe onyonyo gị, kpọọ anyị ka anyị wuchie dị ya live and direct. Aha nka bụ Nwaada Chika Iro, bụ onye nọ n'ọgbọ oge aṅụrị nke ụbọchị taa. Unu emeela maka isonyere anyị dịka m si ekwu oge niile. Biko, ọnwa Disemba eruola, gbara ihe ọjọọ ọsọ, gbara ọnwụnwa ọsọ. Ihe ahụ nke ga-eduba gị na nsogbu, biko gbara ya ọsọ, ka ọnwa mụrụ Jizọs Kraịst ka o wetara anyị niile ngọzi. Biko, ọ bụrụ ma ị ga-aṅụ mmanya, akwala ụgbọala. Ọ bụkwa ma ị ga-akwa ụgbọala, aṅụ na mmanya. Unu emeela maka ịnọnyere m. Ka emesịa.